Ebee ka ọrụ gị dị? Lụtanụ mmiri ka afọ. Nwayọ nna, ọ mmiri butere ya ebe a. How many days ọ nọgoro n'ọfịa? Ọ tago ezigbo alụ sef. Ọ phone ka o bu na-akpa ihe ahụ. For days. Ọ phone ka o bu na-akpa ihe ahụ. Anọ phone ka o ji. Ya ụlọ juru Mmiri akpa. ka ọ nidigodo ịṅụ mmiri, mmiri ọ nidi mmiri. Mmiri na-agụsi ike, ọ na-efe ọnụ. Ya ma ma bịa anyị mmiri ga nwere. Mmiri a. Hello? I never check am. I dey. Sachasagoro m isi ya. Ah, nọgide. Ee. Emeritus chairman. N'ụzọ iri, n'ụzọ iri ya. N'isi ya, isi ya. Kọ ya abịa n'ọnụ. Isi ya. Nwayọ gwa nwayọ. Ọzọ nwayọ. Dị mmiri ka ọ na-aṅụ. Mmiri nke a ka ọ na-ekuru. A na-aṅụ ya n'ọlụ. N'ugwu Awụsa N'ugwu Awụsa anyị na-aṅụ nke ka nke a. Oge anyị bi ugwu Awụsa, ime na-ana wa n'elu mmiri, kuru mmiri ṅụọ. Ọzọ were eze. Ọ eziokwu ka anyị ji Nna. Ọ na-ebute mmiri, ọ na-ebute. Bịa ndị YouTube anyị egbu mmiri o. Ee. Dị ka anyị esibu ya. O nwere onye bụ mmiri ebe anyị danda. Nye mmiri ka ọ ṅụọ. Wee si na-asụzọ n'ala. Ụmụnne anyị na rife. O nwere ebe a na-akpọ ebite na Okay, ihe mere na mma akwụkwọ Alinze, onye nke na-eme? Ya kutekwa mmiri ka asachasịa ya. Ọnọdụ days without wee na-ekwuite ekwuite wee wụsa ya mmiri a. Ee, oke ka kwụwa ya ọtọ. Ehe na. Onye kwụnye ọkụrụ. Mba, Ofu onye ya ejide n'ihe aka. etinye aka ebe a. Onye ajide ebe, onye ejide ebe wee sacha n'aka ya. Ebe ya ejide aka, asacha akwa ebe anyị ejide asacha ebe anyị ejide aka n'aka ya. Mmadụ na-ahọ n'iru, mmadụ na-ahọ n'azụ. A na-emubu nwaanyị nwaanyị onye ike gwụrụ ibe ya take over. Kedu ife ndị a nọzi eme? Pizza. Ọ bụrụ onye a. Mmadụ ka o si na platform ndị nnoji na ga-ese kịta ya ose. Biko nụ, nwoke a sị na onye nnobi ka ọ onye ifite nnobi. Ijitagodi ya family ya na nnoji. A sị na afọ ahụ ibe onye metara. A sị na afọ ahụ ibe onye metara. Onye kele sọ nem gị. Kedu afa? Kele ezigbo afa o. Nke onye metara onye. Okeke ka Okafọ ka Nke onye metara onye. Onye ezi. Eze nna ya. Ah, ibe niile aka wee apụ otu. Ife onye metalụ eze nne Kedu afọ nna aza? Kedu afọ family unu na-aza? Kedu afa family unu na-aza? Kọtụgoro ihe afọwọdụ ọnụ m ya.